onye nkwupụta okwu n'ụlọ nzukọ mmebi iwu steeti ya bụ Anambra bụ Right Honorable Udeze bụzi onye nke gara n'ihu wee wepụta nde naira 10 chara acha bụ ego nkwado agụmakwụkwọ maka ụmụ akwụkwọ nọ na mahadum nke dị na Agbaru ya nakwazi ụmụ akwụkwọ bụ nke nọ na ngalaba ebe a na-enyeka ọzụzụ maka ọrụ nlekọta ahụike bụ ụmụ nwaanyị ma bụrụkwazi iji wee mejuo onye bụ nkwabụ nke o kwere ịkwado agụmakwụkwọ na kansụl ime obodo Ọgbaru. Onye nta aka anyị bụ Emmanuel Chigbata ga-wetara gị akụkọ okwu n'ụlọ omebe iwu siri kọwaa na ya bụ amụma nke agbapere na ụlọ omebe iwu nke steeti a bụ n'iji wee nyere ụmụ akwụkwọ aka n'efu na ha na-agụ akwụkwọ nke ọma ma kpọkuo ha ka ha bụrụ ndị ga-etinye uchu na ihe ha na-eme ma wepụ ihe ọbụla nke ga-eme na ha agaghị agụ akwụkwọ nke ọma. Onye na-anọchite ọgbọnta nkwado agụata nke abụọ n'ụlọ omebe iwu bụ Chief Tony Muobike kelere okwupụta okwu Udeze maka ya bụ amụma ma kọwaa na ya bụ akatamkpo ego ga-enyerekwa ụmụ akwụkwọ ahụ aka ebe onye isi na ya bụ mmemme bụ Reverend Father Fidelis Nwanze tinyekwere Architect Augustine Anegbuna kelere ya bụ spika maka icheta ụmụaka ndị Ọgbaru ndị litere erere na ya bụ mmemme bụ Ginikachukwu Ụzọ nakwa Michael Odigo toro ya bụ okwupụta okwu maka ịgbatara ha ọsọ enyemaka ma kwee nkwa na ha ga-etinye ya bụ ego n'ọrụ site n'ụlọ omebe iwu na steeti a. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.